ife anụmanụ nwanne anyị nwoke jụrụ m ebe a ka ị ga-eji wee marụ na ka ị ga-eji wee marụ na onye kwuo okwu amarụ ka uche la ma obere nwa ma okenye kwuru anụ okwu ịmarụ ka uche onye ahụ ụla. O nwere obere nwa nwere uche okenye, nwekwe na okenye nwere uche obere nwa. Na anụmanụ narụ n'iyi bịara iwere ife a asị an excuse ka ọ gwazie m na nwaanyị ji wee sị ụmụ nwoke be anyị anụ na nwaanyị obodo mụba nwa mama ama oge mmadụ mama ama oge ndụ mmadụ na-end mama ama ma onye nna-asị mama na-asị fachelu mgbe fa narụ Naijiria. What if na onye ahụ echeruzi mgbe ọ narụ Naijiria onye ahụ nwụzikwanụ ka efe ya emesi onye ahụ nwụzikwanụ nsi onye a nsi na ma sọpọtụrụ anụmanụ nwoke be anyị n'obodo amụba nwa. What if onye ahụ nwụzikwa before ọ naba Naijiria at least ka ọ fụgodo nwa ya anya fụgodo nwa ọ mụpụta n'ụwa anya. Nekwa ife iwu ofe na-akụ eri anụmanụ akwa ngwa na onye kwuo okwu ama ka uchiela. So because na iyi anwụ ọsịsọ gị na chi na-ekwukwa nke ọ ife ikwuru ọ bụrụ m nwa na-agwa ka ọ ghara dịka ya sị na nna dice na nna abụghị ọnụ because for the fact na ị marụ na iyi anwụ ọsịsọ because of that ya ananwụzi ihe echere mgbe ị nara be anyị no jezie dice duruzie anụmanụ nwaanyị obodo mụbazie nwa anabayarụ only sọsọ ka ị wee fụ image of you anya ka ị wee fụ nwa ịmụpụta n'ụwa anya before i wee nwụrụ ekwa amarọnụ m enwere m idea na ịnwụbago enwere m idea na gị na chi ikpetelụ na ihe anọrọ ka nka na gị na chi ikpete na ihe anwụ n'oge na gị na chi ikpete na ihe anwụ dice na ihe aka nka wee nwụọ. Enwere m idea bete ebe ị kwụziri ịkọwara anyị kịta ka m malụzinu mebi na ịchọgo ịnwụ dice na ihe anwụ n'oge for that jezie m gwazie anabayalụ na o nwekwa onye ji ya aka jee ka ị mụọ anabayalụ ka ịfụgodo imeji gị anya bikos na isi n'oge ya adịghọzi n'oge adịghọzi na saịdị ijezie mụọ anabayalụ bikos na isi adịrọghị mma n'ọfọ saịdị na ọ bụrụ onye ọzọ. Ndị na-ekwu odo nwekwa onye nsị nya mụrụ anabayalụ ọnụ nwa mụrụ anabayalụ ka m ji eme ife onyonyo ka ndị ya bata obodo a mara ka fa ya esi ma left and right fa. So gị nwa jee mụba anabayalụ nwere eji bikos isigo na ịchọba gị na ihe anwụ n'oge ọ ife nkọwa anyị na-emin ọkwa maka ife onyonyo mme maka ụmụ anụmanụ nwanne anyị nwoke jee mebe who are you? Ibi who are you? You don't know me. You know who I be. You know who I be. Oh, you don't know me. I go show you who I be. I go show you who I be today. Okwefu today mme gwa ya onye mbụ gwa gị na mbụ dike ịghọtago o wee kwara aka kwa nwoke mmadụ pịa isi naanị isi kụwa efere isi eyere oye ọbara si na ntị na-enusisi si n'imi na-enusisi si n'ọnụ na-enusisi o wee bụ ka onye ofesi wee jebe mmụọ. So wee bụzialụ na onye na-akụ ili ife a na DM malụ fọ ọfụma wee si mma flọ bikos na nke ọzọ dị late 40 either late 40 or early 50. The other one the middle the other one the early 50. The other one the late 40 somewhere there. So wee sị m wọtị ọ bụzie na ndị anụnwa na uje nụrụ nwaanyị obodo ọ na ọ bụrụ na ndị a nụrụ nwaanyị obodo mụba nwa at least na fọk na ọka afọ nwa ya anya before wee nwụrụ ife a ọ nwụrụ. So aghọtara m ebe akụkọ ị na-eje o. So gị na onye anụnwa nwụọ nke anụnwa nwụọ unu gị na ya kwukọrịta na unu ya anwụ n'oge ekwa. So nke anụnwa wee bụzialụ na ụmụrụ bala nwa bikos ndị a mụrụ nwa betfetegokwa aka n'obodo a fa mụrụ na be anyị fa mụrụ n'obodo mbeke. Yes famụlọ amama fa na akwakọta mgbe fa ji wee na nke onye Igbo nọ 50 something at least middle 50 ọmụbelo na-asa ka ya ọ na-eke sim kaadị mahala ọnụlọ ọchọkwuo onye na Naijiria kịta ọkwa ọnawani ya by force bikos ọ ya agba n'ọsọ. Yes ọ ya agba n'ọsọ ọchụ ya ebunazin ya ụnọ ọ nazi ya by fire by force. So nke onye ofe dịka ọnụlọ dịka ọmụlọ
ịghọtago. So onye nwa ka anụmanụ dere m DM si m mama afụgokwa ife dị important na ịbịa obodo ị na-anya ka obodo si wee dị ya na nwụrụ emugodo nwa fugodo nwa ya anya fugodo anabayala anya then ịnwụzie ka isi wee kwu na ị chọrọ ịnwụ n'oge ịnwụzie anabayala ya dọnọzie ebe a ịma na n'ime oge anabayalụ mana ọ na-asịkwa Naijiria ọ dọnọzie ebe a na-akpa ili na-alụ ya ili ka isi wee chia nyasị otu a dịrị gị ka isi wee chie nyasị otu a dịrị gị betu m nwa okwu m ka na-ekwusi ike si na anabayalụ ka put a stop to anabayalụ unu put a stop to anabayalụ amarọ ka gị nwasị wee chi ime nke gị ichi ime nke bikos na ị chọrọ ịnwụ n'oge na akpa gị n'isi gị na alụ gị li na ọ bụrụ na alụ m so otu ọbụla isi wee ghọta ya nyasị otu a dịrị gị otu ọbụla isi wee wishiri onwe gị so be it ewu ọfịa